Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Ekpere m bụ na anyị gbuo n'aka nri, anyị egbute mma. Anyị gbuo n'aka ekpe, anyị egbute mma. Ụmụnne m, anyị ga-adịkwanụ ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Ụzọ anyị ga-abụkwa na ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chike kwuru na agụụ sokwu enetara ọnwụ onye ọ ga-egbu. O wee bụrụ na agụụ dịzi n'oge ahụ na-egbu ma onye ukwu ma onye nta. Agụụ juziri na obodo maka na ha anaghị enwetezi, Chike anaghị enwetezi enyemaka n'aka ndị na-eke ihe, eke ndị gbatara ọsọ ihe. Chike wee nọrọ otu ụbọchị wee chechaa echiche otu ya ga-esi gbanahụ agụụ a, wee kpebie na ya agaghị abụ ewu dị ndụ ma mpi ya kpọrọ nkụ, na ya ga-apụ gaa chọọ ihe ya na ezinụlọ ya ga-eri. Ka chi na-efo, Chike echeghị ka chi fochaa. O were efe ya gwọrọ ajụ wee binie gawa n'Eke Ekwulọbịa ịga mara ma o nwere ndị ọ ga-eburu ibu. Mana ka o si dị ugbu a bụ na ndị mmadụ anaghị azụzi ihe buru ibu maka na ego adịzighị. Ndị na-azụ azụ na-azụ ihe ha ga-ebunwu n'onwe ha. Chike na-achọgharị ndị ọ ga-eburu ibu. Ka ọ chọkọtaziri, ọ hụghị. O wee gaa otu ebe wee dọ n'ala wee na-eche ka ọ mara ma o nwere ndị ọ ga-eburu ibu. O mesiziri nụ onu otu nwaanyị na-asị na ya na-achọ ndị ga-eburu ya ibu. Chike wee si ebe ahụ wee gbara ọsọ wee gaba ebe nwaanyị ahụ debere ahịa. Ka Chike gba ọsọ abịa, mmadụ atọ ọzọ agbarakwa n'ọsọ pụta. Ha wee dị anọ wee jide ibu nwaanyị a wee na-azọ onye ga-ebu ibu ahụ. Ka ha nọzi na-azọ ya bụ ibu, otu onu wee tie mkpu wee sị na ndị na-achụ ndị ahịa iwu abịana n'ahịa. Ndị ọ bụrụ na ị ma oge a na-ekwu ihe a, ndị ahịa iwu bụ ụmụ nwoke na-anọghị n'ihu ọgụ, na-asụghị akwa kakị, ya bụ ndị a na-achụgharị ka ọ ga-abụ ejide ha ka enye ha ọzụzụ, kpụrụ ha jee na ihu ọgụ ma bunye ha egbe ka ha soro ibe ha kwaba mgbọ. Ka ha nụrụ olu a, o wee bụrụ oke n'ọsọ, ngwere n'ọsọ, onye gbata ọ gbafere ibe ya. Chike gbagideziri ọsọ, ọ maghị mgbe o ji chezọọ akwa ya o ji wee gwọrọ ajụ. Ọ bụ mgbe ọ gbaruziri ọsọ n'ụlọ be ya ka o ji marakwuo na otu akpụkpọ ụkwụ ya esoghị ya bata. Ụmụnne m, a sị m na ọ bụ nwata na-amaghị ihe a na-akpọ agha na-akpọ ya agha. Agha abụghị ọgụ nne na-agbara nwa ya. Chike wee zetuo ume ndụ ka ọ nọzi na be ya. A sị na onye ahụbeghị ihe na-eme na-asị na ejebe ihe si kpọọ ya, mana onye hụgoro ihe na-ekwu na ejebe ihe, onye jebe ya jebere onwe ya, ya chọọ ije ya ejebe, ya ejebe nke ya. Otu a ka Chike si wee nọrọ wee na-eche ihe ya na ụbọchị ga-eche. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Aga m akwụsị ebe a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị. Ụbọchị nta ka anyị chụọ na owere nchi. Ndewonu, ka o mesịa.